the Son, and God the Holy Spirit, I salute you. Jesus na ya uchukwu Jesus na ya uchukwu kelim Jesus na ya uchukwu Jesus uchukwu Jesus uchukwu Jesus uchikelim nenu wa mama Alpha and Omega ya uchikelim Obumuso belaso ya uchukwu Ololi elelenyo Jesus uchimo Jesus uchukwu Jesus uchukwu mama mami nanumo Jesus oya uchikele mnenuwa Omnipotengo ya uchukwu Alpha and Omega no Eze bube ni ya dilimo Jesus uchime Hallelujah. Sana delewa Davido. Jesus oya uchikele My King oya uchukwu Alpha and Omega ya uchikele Ya uchukwu me ya uchukwu mo Jesus na ya uchukwu siya Odumije ya uchikele Obutamu gosela so ya uchukwu Alpha and Omega ya uchikele mai Ngagesiati okankale ya kiko My number one pastor in America Pastor Frank Emeka Author, international evangelist, founder and president of Revival Evangelism Institute, A Bright Life from Umuoji, president at God News for All Nations, Odogwu na Spring, Texas. Say what? N'ọgbọlụ Chukwu na-edunu Asiwo Chukwu na-edu oge ekwentị na Chukwu fli n'anya nọ na Chukwu lọbụlụ gị nụnụ ụmụ na mangulu chimegwu My pastor n'ihe adịlị m Pastor nọ like Chukwu na-edu na-emesi anụnụ ngwa n'ezi anụ Pastor Frank mee Pastor mụ n'ihe adịlị m n'elu Chukwu oyedewe yo Chukwu ya wu Chukwu mu Jesus wu chimu Chukwu wu Chukwu mu Jesus wu Chukwu nedumo ya nedumu nunu Ọnwụla n'ihi mụ na yi n'enu anụ N'ezi anụ Jesus mu Chukwu mu Ya wu Chikelu Ya wu Chukwu mu nunu Chukwu Lisa Chukwu Lisa Chukwu
amale bulu bo sewa chukwu na-edu onye ọgbalụ ya ka m si eje Hallelujah. Jesus onye wu chikelum Jesus onye wu chukwu Jesus onye wu chukwu ndị mmadụ si Jesus onye wu chukwu Jesus onye wu chikelanyi Jesus onye wu chukwu ife ọ bụ niile mene n'ụwa nwanne m ezi oyi m were chukwu bụrụ ụzọ maka Jizọs ya wu chukwu Jizọs ya wu chukwu maka na ife ọbụla ị na-emene n'ụwa ọwụ chukwu ka ihe ji bụrụ ụzọ ị na-agba n'elu ị na-eje n'ala ị na-aga na mmiri Jizọs na-edu anyị nwa dibịa na-agba afa ọ na-agba afa ọ na-akpọku chukwu bi n'eluigwe pastọ nọ na chọọchị nke nọ n'ime ụlọ ụka ọ na-ekwu ofu chukwu abịa ma nwa ka ị wee mara na Jizọs ya ozi chukwu kele anyị chukwu na-edu onye ọgbalụ wee welize chukwu wee bụrụ ụzọ nụnụ na-ejiwe mụzie m wee bezie m chukwu na-edu m abịa Jizọs onye wu chikele m Jizọs onye wu chukwu Jizọs onye wu chukwu Jizọs onye wu chukwu Jizọs onye wu chimu Sawa. ị na-eje gị na n'elu ụwa nụ mana mmadụ were ji bụrụ ụzọ nụnụ maka na Jizọs ya wu chukwu Jizọs ya wu chikele m Jizọs ya na-edu m Jizọs ya na-edu m nwanne mmadụ Jizọs na-edu m ewepụ chukwu nna bi n'eluigwe o nweghị ife ihe emene n'ụwa ya galị maka na ọwụ chukwu ya wu eze chukwu wu isi o maka na ndụ ị na-ebi n'ụwa tata ọwụ chukwu nwe ndụ ya chukwu ya jikwa ndụ ị na-ebi o ya ka ị na-akpata atana ọ bụrụ na aka chukwu adịghị ya nwanne mmadụ nweghị ebe iji azụ eje weli chukwu nna wee bụrụ ụzọ weli chukwu nna wee bụrụ ụzọ nụnụnụ
weleze ebube wee bulu ụzọ weleze ebube wee bulu ụzọ nwanne m weli Chukwu abịa ma bulu ụzọ nụnụ maka Jizọs onye wu Chukwu Jizọs onye wu Chukwu nụnụ Jizọs onye wu Chukwu nụnụ Jizọs onye wu Chikele m Jizọs onye wu Chukwu Jizọs onye wu Chukwu Jizọs onye wu Chukwu abịa uje sawa Jizọs onye wu Chikele anyị Jizọs onye wu Chukwu Jizọs onye wu Chukwu Olise bụrụ onye wu Chukwu ike nye bamba ya wu Chukwu Alfa na Omega ya wu Chimu eze ebube na ya wu Chukwu eze ebube na ya wu Chukwu Jizọs onye wu Chukwu Jizọs onye wu Chukwu Jizọs onye wu Chukwu Jizọs onye wu Chimu Alfa na Omega wu Chimu Alfa na Omega ya wu Chimu Jizọs onye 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 wu Chukwu Jizọs onye wu Chukwu Jizọs onye wu Chimu Jizọs onye wu